arụ akarịa n'elu ụwa nka ọ karịsịrị bịakwanụ ka unu nọrọ gị nwa bụ nwa agbọghọbịa uturu ọhụ gị adịa n'ofu ebe bịakwa ka ị nọrọ ana gee ka nwa ikorobịa si wee gbado nwa agbọghọbịa wee gbadie okweta osorie nava bie ozugbo onye gbadoro n'ụzọ ịmaghị onye ọ bụ isorie nava bie nwa ikorobịa na-asazi asụsụ unu furu ebe a ka ha narụzi ka ha gbachara egwu awantero n'abalị nke nwa agbọghọbịa lahụrụ ụla nke nwa ikorobịa na-echenu oge a gwara ya eruo wee jide nwa agbọghọbịa wee tọgbuo ya wee bekọrọ ihe niile a gwara anya weta ihe niile nwa dibịa gwara anya weta ka e wee gwọrọ ya ọgwụ o wee bekarịa wee tinye akpa simenti wee burie wee jebe n'ebe a gwara anya weta ihe a na-emekwa na Bini nke dị n'Edo steeti wee burie wee donye na moto wee na-ejezi Igbo jere nwa dibịa ndị polisi ndị uwe ojii wee kwụsị ha wee fụzie wee sachiba akpa niile dị na moto wee fụọ akpa nke a unu mana ụfọdụ ndị uwe ojii ọ dịkwa ka ha enwekwa ihe ha ji ama na onwe ihe dị na moto a mgbe ha sachiva moto wee fụọ akpa nke a ajụwazi onye nwe akpa nwe onye kwetenu jụọ n'enu jụọ na ana chaa onwe onye kweta na onwe akpa ewesi onye ọbụla dịtuo na moto jee buru akpa ya onye ọbụla wee jee wee buru akpa ya nwa ikorobịa na-echezi ka o jee bute akpa ya o kweghị ebute ajụọ ya ọsị mba na onwe ha akpa obu wee banye ụgbọala ewesi ya mana afụrụ mgbe ibu akpa draiva kwetekwa na afụrụ mgbe ibu akpa wee bịa n'ọkwa mụnwa dọnyere akpa gị o wee sichaa na ọ bụghị wee kụbịa ihe tinka na akụpan o wee sị biko n'ọnyanwa si egbunie n'ọnyanwa ewesi anya jee bupụta dị akpa wee mepee dị akpa wee jụwazie ihe dị n'akpa si n'ọnwa agbọghọbịa o gburu wee kwubezi ihe niile a wee narị ya fon ka emepeziri fon ye wee fụrụ na mgbe ọ na-egbu nwa agbọghọbịa na o sechara ya mgbe ọ na-ebeka anụ ahụ ya niile na o sechara ya fụkwa mgbe ọ donyere ya na arụ karịrị arụ ụmụ agbọghọbịa biko nụnụ biko ziri na ọkwa ofu ego one ka iji wee na ndụ gị n'iyi nna na nna gị wee kwọcha aka wee tinyere ọkụkọ akụ nna o nwekwa ka ihe nke a dị bikonu kedu ụdị ihe dị ihe nke a ụmụ ikorobịa ọgịnịzini yahu akarịa ọgịnịzini nna obi na-akatakwa ndị mmadụ tọgbuo nwa gburie ya and onwe ike nwata nwa agbọghọbịa kwanụ ọ bụrụ iPhone onwe ike onwego onye ọma nwee iPhone o kwechiri na ọ ya enwe nke ọ bụkwa na ịmago ụmụ skuul ịba na rum onye a ịfụ ka rum ya dị o jekwugharịba ka o nweta ego wee goo ihe niile mebi nebu ya gocha ihe na-etinye ha n'oke ọchịchọ na-ebute oke ọnwụ ngwa n'enu nwa ikorobịa kwa etu a ka o si wee nwa maka oke ọchịchọ aya ha egbufienu n'enu gị nwa bụ nwa agbọghọbịa maka oke ọchịchọ ịfọzini ndụ gị naanị iyi biko ka m hapụ unu ka unu gegodo ihe onyonyo a ka m mara ihe unu che maka ọ dị egwu geenie m na-abịa Sam what? Look up and talk. Where are you from? You said? Bini. Yes, where are you coming from? Bini. Yes, you carry this center motor. You carry an enter motor. Now I will play the video more and still watch him. But I want to ask question. Bro, you when you do this thing, if them do your sister this kind of thing, you go like him. Now, you when they watch this video, share this video, make your siblings see him. Because this video, when you want to share now, not to say you favor me, you could use and favor your family. May they not go fall for this kind of people hand. And my advice to girls, you need to know the kind of guy you are dating. You need to know the kind of guy when they say yes to. Guys, I don't want to talk much for this video. What I go? Watch the video. Look up and talk. Where are you from? You said? Bini. Yes, where are you coming from? Bini. Yes, you carry this center motor. You carry an enter motor? Yes, or you check from Bini? Now motor you enter. Okay, open it. What is inside? Talk. What is inside? Look up. You said what? Look up. What is inside? Which part? Female part. Female part. Yeah. Whose female is that? I don't know the lady before. You say? I don't know the lady before. You don't know the lady? No. So how did you get the part? How did you get the part? I met her
Met her. You met her at Benin. Then what happened? I met her, then I talked to her normally. Talk. Let me hear you. I talked to her normally. You talk to her normally. Yes, around there. You talk to her normally. After that, open it. Open. Let us see what it is. Oh, you open it. Open it. Open it. Let us see what is inside the nylon. Is it complete part or what? No, not complete. No, where are the remaining one? I just brace. So where are the remaining one? I leave one For where? for this thing. I leave one for myself. For me. For Benin. Yeah. Your house? Yes. You killed her in your house. Yes. How did you kill her? Look up. I just strangle her. You strangle her. Then you not slaughtered her, right? Just now. Okay. Open it. Let us see. What is the name of the female you killed? I don't really know her. You don't know her. Bring it out and let us see. Bring it out. Bring it out. Bring it out. ndị be anyị ụmụnne m, ọkwa unu enenechaghị ihe nka ka ihe a ga-akpọkwa n'ihe nka na gị nwa bụ nwa agbọghọbịa mmadụ gwara gị okwu n'ụzọ isorie nawa bie nke nwa ikorobịa unu na ka a jụrụ ọ sị na ọmadị afịa ọmaghị onye ọ bụ isorie naba bie ọ gịnị ka a ga-akpọ ihe a? Onye ka anyị na-ayọnụ ndị gọọmenti biko nunu nyenụnụ ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa anyị ọrụ na ndị oyibo sikwa na idle mind is devil's workshop. Mgbe nwa ikorobịa na-enwe ihe ọ na-eme, nwa agbọghọbịa nọrọ onweghị ihe ọ na-eme, nyanwa bụ ihe ọjọọ agbata ya n'obi. A na-akwa m asị na nna justify ihe ha na-eme mba mana ama m nọọ ihe na-ebute ihe. Mgbe ị dị bizi na-arụ ọrụ ị ga-echere echiche ihe ọjọọ. Ndị gọọmenti bikonu mepeenụ n'ọrụ mgbe ọrụ dịchazi onwe onye ejidere n'ihe ọjọọ ịmazie na onye a na ihe ọjọọ dị ya n'ọbara. Ekwukwa m ndị oyibo ka anyị marụ si na idle mind is devil's workshop. Ị nọrọ onwe ihe ị na-eme ihe ọjọọ agbata gị n'obi. Nwa ikorobịa mere arụ and arụ ahụ o mekwanụ ọ ga-ata afụ ya. Gị maka na ọrụ adịghị je tinye aka n'ihe ọjọọ gị nwa ga-ata afụfụ ya. Gị nwa na-eji maka efu ha ọrụ wee je tinye aka n'ihe ọjọọ ọ nke nwa ga-ata afụ ya. Biko nụ ka ọ hanụ m etu a n'ọnụ. Ndewo na ụmụnne biko nchetenụ tụsa ihe a n'efere mba ụwa ka ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa anyị jiri wee na-amụrụ akọ ihe onye chọrọ n'ụwa ka ọ ga-afụ. Ndewo.